Nna anyị, biko kenela anyị ndị Igbo. Ndị Igbo, ekele m unu. Aha m bụ Uchechukwu Nwobe, nwa Chinemeru, Enugu Ezike. Igbo, mma mma nụ. Aha m bụ Chukwuemeka Asadu, Nsụka Asadu Iloka. Igbo, manụ mma o. Aha m bụ Ụwakwu Ugwu anyị, aka eze nke mbụ na ihe alụmọna. Nnọọ. Oo, deme. Nna anyị, biko kọwara anyị ọjị dị iche iche anyị nwere. Nke mbụ, e nwere ọjị Igbo. Ee, ịbịa na ọkwa ọjị a, ị ga-afụ na o nwere ọtụtụ ọjị nọ na onye bụ ọjị Igbo, ma onye bụ ọjị Igbo awa mamara, ma enwekwumere ọjị ugo ya na onwe bụkwa ma ọjị Igbo. Abịa, enwere gworo. Gworo dị n'udo n'udo ihe ọ na-acha. O nwere nke na-acha ire ire, nwekwe nke na-achata ka ọjị Igbo, nwee nke na-acha ndụ ndụ. Ma ọjị Igbo na-acha, ọ na-acha ka eje ala. Ma ọjị ugo, ihe eji ekenye ọjị ugo bụ na anaghị afụkebe. Ịbịa na ukwu ọjị, ị nwere ike inweta na maọbụ ebe ọ ya bụ a na-eji akwanye ya ọjị ugo. Ọ na-asụ ese onwete. Ọzọ dịka ibe ya bụ na ọ bụ ọjị Igbo bụ a na-eji agọ ekele ndị nna nna anyị. Anaghị eji gworo agọ ọjị Igbo, anaghị anụ oyibo. Ihe mere eji esi na ọjị Igbo anaghị anụ oyibo bụ na ndị nna nna anyị ha kọrọ ọjị Igbo anaghị anụ oyibo, ha anaghị asụ oyibo. Ọ bụ sọsọ ọjị Igbo bụ a na-eji agọ. Abịa ọjị Igbo ga-enweghị ibe, anaghị eji agọ ya na ya ya na-eke ebu na ọ bụ na ọ dara ogbi. Ma nke gbara ebo na anaghị ejikọm ya agọ. Nke a na-eji bụ nke gbara etọ maọbụ enọ maọbụ ise maọbụ isii. Ọjị gworo bụ ọjị ndị Yoruba. Ọ ya bụ anaghị eji ọjị gworo agọ. Daalụ sọ, nna anyị. Ndewo. Biko nna anyị, afọ na mgbe unu na-agọ ọjị a, na o nwere nke unu tụsara n'ala mgbe a na-agọ ọjị a. Biko, enwere ike ịkọwara ndị Igbo ihe ọ pụtara omenala Igbo? Ee, ihe ọ pụtara bụ na anyị na-atụsa ọjị n'ala, anyị ji erote ndị nna nna anyị ha bụ ndị kọrọ ya bụ ọjị, ma ọjị ga-ejikọtara Igbo niile ọnụ. Nna anyị, biko kedu ihe ndị ọzọ a na-eme ma a na-agọ ọjị? A na-agọ ọjị n'ala Igbo, na ị na-agọ ọjị na-agba ụkwụ ọtọ iji wee gọọ ọjị. Ihe ọ pụtara n'ala Igbo bụ na mgbe ịgba ụkwụ ọtọ na-agọ ọjị, na gị na nna nna anyị ha na-enwe mmekọrịta. Ịgba ụkwụ ọtọ iji wee gọọ ọjị gosiri na ala ka anyị si wee pụta, ma ala ka anyị ji aji wee lakwa, anyị ga-alachi ekwe n'ala ma anyị bichie ndụ n'ụwa. Ịgọ ọjị bụ okenye wee na-agọ ọjị n'ala Igbo. Nna anyị, biko, nwaanyị o nwere ike itinye aka n'ọkwa ọjị, were ọjị ma a na-eme mmemme? Nwaanyị anaghị atinye aka n'ọkwa ọjị. Ọ bụ na awachara ọjị, na ọ bụ nwoke ya ewere ọjị nne ya. Ya bụ na nwoke ga-enye ya ọjị n'aka? Nwoke bie ya nụ ya ọjị n'aka. Nwaanyị anaghị atinye aka n'ọkwa ọjị. Daalụ, nna anyị. O nwere nghọtafie a na-enwezi n'omenala Igbo kịta, na-asị na ụmụ nwaanyị na-agọ ọjị. Biko, o nwere ihe ị nwere ike ikwu maka ya? Nke mbụ bụ na nwaanyị anaghị agọ ọjị n'ala Igbo. Ọ bụrụ na mba na-eme ihe, mba agbakọtara na na-eme ihe, ọ bụ na okenye nwoke anọghị, ọ bụgodoro nwatakịrị nwoke bie nọ nọọ, nwatakịrị nwoke abịa ya agọ ọjị. Na nwaanyị anaghị agọ ọjị n'ala Igbo. Ihe ndị ọzọ a na-eme ma na-agọ ọjị n'ala Igbo bụ na a na-anọ n'ihe ezi agọ ọjị, ma a ga-ekwu okwu ma ọ bụ na na-agọ ọjị. Ma ihe ji anọ n'ihe ezi bụ na ka ihe ndị ọzọ Chukwu kere, ihe dịka ukwu osisi. Na ihe na-ehe n'elu, ụmụ anụmanụ na-ehe n'elu na ikuku ka ya na-anụ, ka elele na-anụcha ihe anyị na-ekwu. Ọ ya bụ a na-anọ n'ihe ezi ma na-agọ ọjị. Nna anyị, biko, kedu ihe mere eji eji ose ọjị ata ọjị? Ee, ihe na-eji n'ose ọjị ata ọjị n'ala Igbo bụ na ya na ọjị na-ejekọrịta. Ọ na-adị ọyị ma i were tara ọjị maka ọ na-agbachi olu, ọ na-ekpo ekpo n'olu, ọ na-agbachi olu ya bụ a na-eji n'elu ata ọjị. Ihe m ji n'aka bụ ose ọjị ndị Igbo. Ose ọjị dị oke mkpa n'ala Igbo. Ose ọjị na-arụ ọtụtụ ọrụ n'ala Igbo. Eji enu ga-etichepụ uchu ọgbụgba na ndụ mmadụ. Ọ bụrụ na ị chọrọ iji wee tichepụ uchu ọgbụgba na ndụ gị, na ịchị ọ bụrụ na ị chọrọ ịwụ anụga, na ị ga-ewefe n'azụ wụọ anụga, gụta mkpụrụ ole ma ole na iwefute n'ihu wee tichepụ uchu ọgbụgba. Ị ga-ejire gị n'aka wee hie n'isi gị ugboro abụọ ma ugboro atọ ma ugboro asaa, na-eta n'ọnụ, tinye ya n'ọnụ, taa gbuchie gị. Ụfọdụ oge ị nwere ike ghara ịta ata, ije gbuchie gị ebe mmadụ ama nzọ n'ọkpa. Mana ọ bụ na ewetara ose ọjị na ebe igwe ndị mmadụ nọ, n'ịma ịchọ ịwụ anụga na ịma wefe n'azụ n'ebe ọtụtụ ndị mmadụ nọ, ị ga-awụ anụga n'ihu onye ọbụla nọ na-ebute esemokwu kịta. Ụfọdụ na-azọ na achọ iwu ose ọjị mgbe ọbụla na a ga-ewefe n'azụ, ọgwụgwọ na igwe ndị mmadụ nọ ebe ahụ. Mana anyị na-ekwu na ọ bụrụ eziokwu ụdị ahụ. Ndị Igbo, ekele m unu. Nna anyị, daalụ. Nna anyị, biko, kedu ihe mere eji eji akị inu eche ọjị? Ee, ajụghị amaka. Ihe eji wee jiri aka ilu eche ọjị bụ maka ndị ga ata ọjị. A na-eji ite anyara eche ọjị, mana ejighị anyara maọbụ aka ilu agọ. Aka ilu na-arụkwa ọrụ nke ya iche. Eji nne eme ọgwụ Igbo. Onye agwọ tarụ na-eje na agwọ. N'ijeko nne mba na-akọ ọrụ n'ịmal, i were aka ilu wụchichara n'ịmal, ọ na-achụ agwọ ọsọ. Site n'ebe ego ọ na-achụ agwọ ọsọ. So na aka ilu bụ ezigbo ọgwụ n'ala Igbo. Nwa Chinemelu. Ee. Nna anyị, biko, kedu ihe eji eji ọjị eji okwu nwaanyị n'ala Igbo? Abịa na mmadụ, nwoke bụ oke. Ọ ya mere nwoke na-eji eleta nwaanyị, nwoke Igbo na-eji eleta nwaanyị n'ala Igbo, na ọ na-eji ihe niile bụ oke eji alụta nwaanyị. Oke abịa na mkpụrụ osisi, na ọ bụ ọjị bụ oke. Abịa na ukwu osisi, na ọ bụ nkwụ bụ oke. Abịakwa na ihe a kọrọ akọ n'ala, na ọ bụ ji bụ oke. Abịa na ụmụ anụmanụ, na agụ bụ oke. Abịakwa na ụmụ anụmanụ na-ehe ehe, n'ugo bụ oke. Ya bụ na nwa nwoke Igbo na-eji alụ nwaanyị, na ọ eji ọjị, jiri nkwụ ọcha, jiri ji. Ndị ụfọdụ na-atikwa abụbụ ugo, ndị ụfọdụ na-eyi eshi agụ, ya bụ akwụkwọ agụ. Ọ ya bụ ihe eji eje ma ọ bụ na na-alụ nwaanyị. Ya mere ndị Igbo ji eji isi agụ, ọ na ụmụ nwoke Igbo na-eyi isi agụ. Ee, eje ịlụ nwaanyị. Daalụ, nna anyị. Ndewo. Ọjị na-egosi nwanne mmekọrịta. Ezinụlọ ọbụla iji ọjị ji bata na ị chọrọ ịlụ nwaanyị nwaanyị, ha ya ama na ịkwadotere ma ndị chi gị na ndị be unu sokwa n'azụ ya bịa. Ya kpatara eji na ọjị eji alụ nwaanyị. Ịbịakwa n'ala Igbo na ịchọ ije je lụ nwaanyị, na o nwere mkpụrụ ọjị ole ma ole a ga-asị gị gị weta iji wee gosi nnabata na ọlụlụ nwaanyị gị na nkwado ọlụlụ nwaanyị gị. Ọzọ kama bụ na anaghị agọ ọjị n'anyasị, maka na anyasị ewumere ọjị. Ma ihe ọzọ bụ na o nwere ya na-eke ọjị ruo ụlọ dịka ndị ọyị m bịara e na-ala na anyị ma anụghị ọjị a na-anị ya n'ekpụrụ n'ekpụrụ e werie la ya bụ na ọjị ruo ụlọ okwuo mbosi. Ndị be anyị, ndewo. Nna anyị, biko, kedu ọrụ nwanyị n'ihe gbasatara ọjị n'ala Igbo? Ee, ihe na ọjị siri ike. Ọrụ nwaanyị na ọjị bụ na nwaanyị anaghị enye ukwu ọjị n'ala Igbo. Nke a bụ na nwaanyị bụ ihe na-echekwaba ọjị. Nwaanyị na-ere ọjị. Ma ọ bụ na nwaanyị chọrọ ichefụta ọjị n'obu nna ya maọbụ mgbe a na-alụ ya, ọ ya achị okenye ọjị ọchịfụtanụ ndị ụmụnna ya. Ọ ya ga-agụ ọjị. Ụmụ nwaanyị na-eme mmemme, anyị enwere ike iji ọjị wee mee mmemme? Ụmụ nwaanyị nwere ike iji ọjị mee mmemme, taa ọjị, mana ha anaghị agọ ọjị agọkọga. Daalụ, nna anyị. Ma ọzọ dịka ibe bụ na onye bịara abịa anaghị agọ ọjị mgbe ndị nwaala nọ. Dịka enyi m nwoke, ọ bụ onye Nsụka, ma mụ na onwe m bụ onye Enugu Ezike, abịakwa mgba agọ ọjị mgbe onye Nsụka nọ. Ndị Igbo, ekele m unu anya nụ nke onye chiri ya zere. Ndị Igbo, dejenu nke onye chi ya zere o. Ndị Igbo, mma mma nụ o. Anyị ekele unu, ọ ga-adịrị anyị na mma o. Ise. Ee. Igbo amaka mma o, Igbo amaka mma o, Igbo amaka mma, aya ya bụ egwu, Igbo amaka.